Well, I'm on AVRUGO, right? Man, I told you I'm not AVRUGO. I was not born and brought up there, but I'm from AVRUGO. Mana ị na-asụ asụsụ ị na-asụ ịma asụ AVRUGO obele. I'm Masu. So biko ihe niile I'm Masu Igala. Thank you very much. I think you guys can just ask me a question about it, then I think I will respond. Yeah, Igbo be ha na-asụ na ha ga-asụ Igala. No, just you only go na AVRUGO language so that we understand. Igbo guy na so I'm gonna figure. Yeah, ị na-asụ like this bụ asụsụ anyị o. Oh. Okoto na so na wa so no. I'll sign money na so. That means ebe mo she self ka very difficult to carry nkona to central Igbo na. Igbo nye we nke. Ma wonya arụ ihe chowa na arụ chukwu local government. Yeah, nkono dị iche. Ayo ndo Igbo. Wow. It's 5%. How many? That's why I'm na so like this. What the needs na nghọta na ọfụma na. Why not this? Not press it. As no, na central Igbo na all the easy. Exactly. Well, I'm AVRUGO, but I was born and brought up here in Ondo State.